Welcome to Adamazi TV. Today we are somewhere in Enugu State, actually Center for Memories. And from the look of things, if you look from the right and to the left, the drawings here portrays actually what memories in Nigeria, especially in the southeast part of Nigeria, is all about. So here today we are here to look at the event which is featuring students from Enugu State, Nigeria, in teaching them the Igbo language. If you recall very well, in 2006, the United Nations Education, Scientific and Cultural Organization, UNESCO, actually predicted that in the next 50 years, there are African languages that will go in extinction, and the Igbo language being the major factor there. So in doing this, we're trying to inculcate to our young ones, to our young children, to learn how to speak the Igbo language. You're welcome and joining us in this beautiful event today, featuring dance and different African and Igbo cultural displays. Enjoy as you watch with us. I know what I have been taken. What I have been taken, you see. What I have been taken, you see. What I have been taken, you see. When I should be doing, you see. If I was out there, if I give you that, you see the no can carry our put out. The Indian I have even the 4 hours and goes on out there. I have to see the low kind of it. The guys again, I got nothing with the names of the see. I have to talk with the Maya. See, if you want to put the sinner, only the Lord you believe in me. But I can't. Also, I will be busy. They like. Ini kan ada di project kakak ada project kamu katanya. Kamu jalan dengan apa? Ini EDB cek ini. Nah, sini kita si mana? Kita kornya kan. Bukan aku pun aku aja. Ndem memang ada organisasi JDB. Waktu awak tak ndimbo nandeto kebulolo. Wala Anthony kapitana emane ofie ncharuku. Biko asamu mpia aja tata. Bupani ngesi kutebu. Aicho. Obuna afonso na abia kula obuna na abia kwado ewe ankoma ndi nke gareba tata gemewe iwete nkwado na aka anyị maka na ihe ọbụla a ga-eme ka abụ ya bụ na egwu omenala Igbo gara n'ụlọ akwụkwọ unu mmesi ọbụla mfụkwa na onye dịka mụ maọbụ onye bịara si n'osi Igbo Cultural Festival si ya na-enu ihe anyị chọrọ unu bụkwa onye a ga-emere unu as we Chotampia, Oyo, Ibu Pere, I got Saidi. Yeah, we're looking at I don't know about Lolo, what I then go up become because I wanna only maybe go
nwee oge eru njedebe ka anyị kpụpụta ndị ọzọ. Anyị ga-ebido na ndị ikpeazụ ya ndị nke anọ wee ruo na ndị nke ise. Biko anyị ga-ebido na ndị nke igwe na lọlọ. Biko amara m afọ unu mana m ga-akpọ ya according to schools. So lọlọ John Best biko pụta kene. Mana ihe dị n'ụwa bụ mgbe ọbụla ị chọrọ ikwu ihe ị ga-eme ma ihe si gị n'obi kwupụta ya ka onye ọbụla na-anọ ya, kwuchie ya ike ka ọ na-ada ụda ịghọta. O nwere ike ọkpụkpa na ị chọrọ ikwu ezigbo ihe si gị n'obi, onye ị na-ekwu ya na-aba afọ onye dịka maya anụ ịghọta. Ndị kwu ebe a bụ ndị kwupụtara ihe si m n'obi wee pụta dịka ihe ọ ga-abụ mụnwa, ihe ọ ga-abụ ọbụ nwa nọ na disposition m ga-eme ịghọta. So ya nwa ka m ji wee si na mmadụ na-abụ a ka a ga-echi igwe na lọlọ Igbo Cultural Festival. Igwe bụ Amaka abụ m n'aha Nderema College nke Enugu. Gịnị ka m nwere ikwu n'ụbọchị taata gbasatara ịkwalite omenala Igbo? Dịka n'ụlọ akwụkwọ m ana m eme ife a na-akpọ iri ji ọfụrụ ya nakwazi ịgba ọfala. Gịnị bụ iri ji ọfụrụ? Iri ji ọfụrụ bụ oge ndị Igbo ji echetazikwa na oge ife akụrụ n'ubi erigo. Gịnị bụ ịgba ọfala? Ịgba ọfala bụ mbọsị Igwe wepụtara n'obodo, ndị obodo wee gbakọọ rikọọ ma nkọmarịta na ndị Igbo ka okweru nri ndị obodo anyị na-abụrụzi indomi spageti anyị agbakọta ọnụ dịkọta obodo anyị. Ndị be anyị kwenu cha-cha-cha-cha, ndị be anyị kwenu cha-cha-cha-cha, ndị be anyị kwenu lienu nwụọnụ ma ụmụ unu zukwunu. Aha m bụ Lọlọ Achebe Favour, ana m anọchite anya ndị Remote College. Ihe ga-eme dịka ụlọ Lọlọ skuul anyị bụ imepụta otu ụbọchị kụzielu ụmụaka ndị kịta ịma na ihe a na-like dị isi bụ sumri sumri. What is this? What is that? Ha maazị asụsụ Igbo asụ. Anyị ga-ewepụta otu ụbọchị kụzielu ha ma asụsụ ma egwu a na-agba dịgasị iche iche. Dịba ekwezuonụ. Isi na ụlọ akwụkwọ John Best International College nke dị na Abakaliki. Ihe a ga-eme ka anyị wee na-akwalite asụsụ Igbo n'ụlọ akwụkwọ dị iche iche bụ nke mbụ, anyị ga na-duka uduka emume anyị na-eme n'ụbọchị nke taata. Anyị ga na-akwado ya ọ bụrụ n'ọnwa ọbụla maọbụ n'izu ụka ọbụla. Ụmụ akwụkwọ dị iche iche abịakọrịta eme asọmpi akpọ ndị mmeri. Ọ ga na-enyere aka na-akwalite asụsụ anyị n'ala Igbo. Afọ Igwe ihe ukwu mere Ọgụmbachimeru esi for Success Grace International College. Ihe m ga-eme ma echie n'igwe ebe a taata, aga m eme ka a na-akụziri ndị ụmụntakịrị batara ọhụrụ otu a si asụ Igbo, maka na ụlọ akwụkwọ nsipụta ịgwa nwatakịrị okwu o jiri English reply ya ga ọdịdị mma. Mba, ọ kwesịrị ịbụ ịgwa ya okwu ite Igbo ọ zaghị ite Igbo maka onwe nne n'ụlọ onwe nna n'ụlọ. Ndị Igbo ọlọ ya bye bye. M ga-emekwe ụbọchị ọbụla anyị na-eme cultural day, ihe dị oyibo kpọrọ cultural day, that is omenala, ihe dịka iri ji ọhụrụ
ma ọ bụ ihe ọbụla ga-ọzikere n'iru ọbụla anyị ga-eme na ụlọ akwụkwọ anyị. Biko na-akụ n'aka ya dịghị ofele anyị enwego igwe na ala ụlọ Igbo Cultural Festival 2023 biko tie unu ha egwu ndị odogwu ka afụta n'ọgbọ. Biko unu na-eti na igwe Igbo amaka onye ọbụla igwe Igbo amaka igwe nwa bịa anyị na n'ọgbọ ka anyị fụ na igwe na ala ọla buru ụlọ anyị na-afụta. Ọchala ugwu ihe m ga-eme n'ụlọ akwụkwọ anyị ma ọ bụrụ na echie m n'ọlụ ebe a taa aga m eme ka asụsụ Igbo bụrụ ihe eji eme ihe na ụlọ akwụkwọ anyị Success-Based International College. Aga m emekwa ka omume Igbo yatiz omenala Igbo bụrụ ihe a ga na-akwalite nke ndị oyibo for Cultural Day nke a ga na-eme na taam ọbụla. Ndewo. Afọ m bụ Igbo Ọkanja nke ndị Divine Comprehensive Secondary School. Ihe anyị ga na-eme ka anyị wee na-akwalite asụsụ Igbo na ala Igbo na ụlọ akwụkwọ anyị dịgasị iche iche. Nke mbụ bụ site n'iwe nkụzi nke asụsụ anyị, nkụzi Igbo na ka esi asụ ya na ejije dị iche iche n'ala Igbo. Mgbe ụfọdụ ọ na-adịkwa mma itinye aka n'ejije dị iche iche dịka egwu, mmọnwụ na ndị ọzọ gadịsị iche n'iche ka o wee na-akwalite asụsụ anyị na omenala ndị Igbo ka omenala anyị na asụsụ anyị hapụ ifunarị anyị. Ndewo. The best international na-eje n'igwe ahịa Enugu demunti, kende kelonti onu meja korunu, eguduru jabaye, unemu odeje, emado na karoma masuwe musuwe, alira duwa munuma kaje, oye bi karowe. Eguma na berugo ayo, wana waya na wao, agame soyana.